Christ and the children. Christ loves children because of their many beautiful qualities: their simplicity, forgiving spirit, trust, humility, and dependency. May we learn to approach God with childlike hearts, sincere, humble, loving, and full of faith. Amén. Jesucristo ama a los niños por sus muchas y hermosas cualidades, su sencillez, espíritu de perdón, confianza, humildad y dependencia. Que aprendamos a acercarnos a Dios con un corazón de niños, sincero, humilde, amoroso y lleno de fe. Amén. Jesu Kristi hụrụ ụmụaka n'anya maka ọtụtụ agwa ọma ha nwere: ịdị mfe obi, mmụọ mgbagharụ, ntụkwasị obi, ịdị umeala, na ịtụkwasị obi na ndị ọzọ. Ka anyị mụta iji ụdị obi ụmụaka were na-abịakwute Chineke: obi dị ọcha, ịdị umeala n'obi, ịhụnanya na okwukwe zuru ezu. Amen. God bless you. Dios te bendiga. Chineke gọzie gị.